Ndị be anyị ehihie ọma. Abụ m Nwaada Igbo Chiọma. Abịakwa m ọzọ n'ehihie a ka anyị kpaa nkata. Ọ ka bụkwa ofu okwu anyị na-ekwu ka anyị kapụ n'ọnụ. Okwu asụghị Igbo. Achọrọ m ka na yọkwa ndị nne na nna, ndị agbụrụ Igbo mụrụ ụmụaka mana ha anaghị akụziri ha Igbo, ka ha bido oge chọwa ewu ojii tupu chi ejie. Maka na eme ngwa ngwa emeghara ọdachi. Taa ka bụkwa gboo. Ọ kachasị ndị nke ọ na-abụ ịfụ n'ụzọ ha na-asụrụ ụmụ ha bekee. Ịbịakwute ha yọọ ha sị ha biko, nwaanyị ọma sụwara nwa Igbo na onye Igbo ka ọ bụ. Nwoke ọma sụwara nwa gị Igbo na onye Igbo ka ọ bụ. Ha gbachitebe sị gị gịnị ha na ya na-asụkwa ha nche niile. Ya na-asụrụ ya Igbo, ya na-asụrụ ya bekee, na ọ makwa asụ, na ọ na-anụkwa ọfụma ọfụma. Sịzịa nwatakịrị ahụ kedu afa gị, okiribe gị n'anya. Ihe m chọrọ ịkọwara gị n'efifi a bụ na ọkwa onwe gị ka ị na-eme, ọ bụkwa mmadụ ka ị na-eme. Maka na asụkatara Igbo sụkata Igbo ọ si n'aka fere aka na-aga rute gị na di gị aka. Unu na-abụ wee kpachala anya wee na-egbu ya, ọ na-anwụ pii na agbụrụ unu ahụ. Maka na nwa gị ahụ na-anụ anụ dịka isi wee kwu, o too mụta nwa nke ya, ihe ahụ ọ na-asụ ka ọ ga-akụziri nwa ya, ọ gaghị akụzi ihe ọ na-aghọta na-anụ. Ọ ya bụ ihe unu na-amaghọ. Nwa nke ahụ ọ mụtakwara tokwa mụta nke ya, ihe ahụ ọ na-asụkwa ka ọ ga-akụzi, ọma nkụzi nke ọ na-amaghọ maọbụ nke ọ na-anụ anụ na-aghọta. Ifu na agbụrụ gị niile ga-abịa ma gị na nwunye gị bịacha, o nweghọzi ihe ọbụla dịka Igbo. Ihe mụtaziri ihe agbụrụ gị ghọzi bụ agbụrụ ndị bekee, agbụrụ ndị na-asụ sụpịrị. Maka na Igbo agwụcha ma unu nara obodo gị na di gị, unu asụọ ya n'obodo ebe a na-asụ Igbo, maọbụ jee na nke ndị agbata obi na-asụ Igbo. Ọkwa n'ime ezinụlọ unu ọnwụgo pii. Ma ọ bụ na ibido kịta wee doziwe ihe mebiri emebi. United Nations nwere otu mpaghara a na-akpọ UNESCO. UNESCO bụ mpaghara United Nations na-ahụ maka mmụta, omenanị nakwa nchekwa. Achọrọ m ịgụpụtara gị ihe UNESCO, United Nations Education, Security and Cultural Organization, ka ha si wee kọwaa asụsụ na-anwụ anwụ. Nke a ga-agụpụtara gị bụ nke ọ dị nkwa ya metụtara ihe anyị na-ekwu n'efifi a bụ ihe asụghị Igbo. UNESCO wee sị, a language is definitely endangered when children no longer speak the language as a mother tongue in the home. Ị ghọtara ihe okwu? Na asụsụ na-anwụzi anwụ na-anazi ka naị ma ọ bụrụ na ụmụaka a na-amụta n'agbụrụ ahụ anaghịzi asụ asụsụ ahụ dịka asụsụ nne na nna ha n'ime ezinụlọ. Gị nwa bụ onye Igbo na-ege m ntị, ihe a metụtara, ana m asị gị biko wepụ aka enwe n'ofe tupu ọ ghọọ aka mmadụ. Maka na ghara fere oke ọ bụla ala. Ọ ikikere nwatakịrị nwere bụ na ịmụpụta ya n'ụwa na ị ga-akụziri ya ihe niile bụ ihe ịma dịka nne maọbụ nna mụpụtara ya, ka o nwee ebe o jidere aka wee chọbazia nke ya. Ikikere ahụ nke a na-akpọ right. Mmadụ niile nwere right, ma nwatakịrị nwere right. Mana ị nọlụ na-emetọ ikikere ya ahụ. Ihe a so n'ihe a na-akpọ child abuse. Maka na mgbe ọ ga-eto ịnama nnọzi ebe ahụ, ka ọ ga-anụwazi ụda ihe ị na-eme n'ụbọchị tata. Mgbe ahụ onye ka ọ ga-agbakwuru? Ụfọdụ n'ime ha ga-anata jụọ nne na nna ha ajụjụ n'oge na-adịghị anya. Lotekwa ya na-agwa gị tata, ha ga-abịa jụọ gị ajụjụ. Kedu ihe kpata dịrị na ịkụzi ọlụ m Igbo? Kịta enwe ọgbakọ Igbo na-agba ọsọ, akpọọ m na a na-eme ihe ndị Igbo, egwu a na-atụ m ije. Maka na nru ebe ahụ mma ka m ga-esi bido na ka m ga-esi jedebe. Ọ bụrụ ihe imetere nwatakịrị ahụ. Kịta mkpọrọ ụmụ m pụọ, ndị mmadụ n'ebe ha na-asụ Igbo, hey, ọ na-asụ Igbo, wow, serious? Ọ bụ onye Igbo ka ọ bụ. Ọ bụghị onye Igbo ka ọ bụ. Ụmụaka sụọ Igbo kịta a na-agbazi ha nkiri. Ihe a na-emebi. Oge na-abịa mgbe a ga-eji asụsụ Igbo wee na-alụ nwaanyị. Ihe na-ekwu bụ na oge na-abịa mgbe a ga-eji asụsụ Igbo na-alụ nwaanyị. Nwa gị nwoke bịa sị gị, papa na ya nwere nwaanyị ya afọ ya chọrọ ịnụ. Ihe ị ga-ayị ya, biko nwa m ọ na-asụkwa Igbo?
ọma mbụzi onye ebe ihe ị ga na-asịzi bụ biko mụtakwara m onye na-asụ Igbo maka na ịchọwago onye ga-abịa zọpụta gị. Taa bụkwa gboo, wepụ aka enwe n'ofe tupu ọ ghọọ aka mmadụ. Ntị ga-anụ ihe abụọ ma ha ka okpu ata, ka ọ bịagodi m otu a n'ọnụ. Ndewonu.